Akwụkwọ nke Esta, isi nke mbụ. Ma n'ụbọchị Ahasuerọs, nke a bụ Ahasuerọs onye bụ eze site n'India wee ruo Etiopia, bụ ihe isi ọgụ ala 615. Na mgbe ahụ, mgbe eze bụ Ahasuerọs na-anọkwasị n'ocheeze nke alaeze ya, nke dị na Susa, bụ ụlọ ukwu eze, n'afọ nke atọ nke ọbụbụ eze ya, o mere oriri nye ndị isi ya niile na ndị ohu ya, usuu ndị agha Persia na Midia, bụ ndị a maara aha ha, na ndị isi nke ala niile a na-achị achị, na-eguzo n'ihu ya. O gosiwo akụ nke alaeze ya nke ebube na nsọpụrụ nke ndị isi ya. Ịdị ụtọ ọtụtụ ụbọchị, ọbụla ọgụ ụbọchị 310. Ma mgbe ụbọchị ndị a zuru, eze mere oriri nke ụbọchị 7 nye ndị niile ndị nọ na Susa, bụ ụlọ ukwu eze, ma onye ukwu ma onye nta, n'ogige nke ụlọ ukwu eze. E nwere akwa ngechi nke ọcha na ogho anụnụ, nke e wereworo ụdọ ụdọ nke ezi akwa ọcha na akwa ododo kpọgidere ya, na mgbanaka ọlaọcha na ogidi nkume. Ihe ndina ahụ bụ ọlaọcha na ọlaedo, n'elu pavement nke na-acha ọbara ọbara na-acha ọcha na oji marble. Ha wee nye ha ihe ọṅụṅụ na ihe ọlaedo dị iche iche, nke mmanya vaịnị nke alaeze bara ụba, dịka ịba mba nke ndị ikwu si dị. Dịka iwu si dị, ọ bụghị iwu na ọ bụ ihe ọṅụṅụ. Vashti bụ eze nwanyị wee mekwara ndị inyom oriri ụlọ eze nke eze bụ Ahasuerọs nwere. N'ụbọchị nke 7, mgbe obi dị eze mma na mmanya vaịnị dị ụtọ, o wee nye Mehuman na Bizta na Habona na Bigta na Abagata na Zeta na Ozu, bụ ndị ọmụma 7 ahụ n'ihu eze, ndị na-ekpuchi okpueze alaeze, igosi ndị ahụ na ndị isi ya ndị na-eje ozi n'ihu Ahasuerọs bụ eze. Ma eze jụrụ iweta Vashti ịbịa n'iwu eze site n'aka ndị Enọk. Eze wee wee iwe nke ukwuu, iwe ya dị ọkụ n'ime ya. Eze wee sị ndị amamihe bụ ndị mara mgba, Meres na Masena na Memukan, bụ ndị isi 7 nke Persia na Midia, ndị na-ekpe ikpe. N'akụkụ ya ka Kashena na Sheta na Admata na Tashish nọ. Gịnị ka anyị ga-eme Vashti bụ eze nwanyị, dịka iwu si dị, n'ihi na o meghị ihe eze bụ Ahasuerọs si n'ọnụ ndị ọnụ ozi kwuo? Memukan wee zaa n'ihu eze na ndị isi sị, Vashti bụ eze nwanyị emejọghị eze, kama ọ bụkwa ndị isi niile na ndị niile nke nọ n'ala niile nke eze emeghị Ahasuerọs, n'ihi na omume nke eze nwanyị ga-emere ndị inyom niile wee mee ka ha lelie di ha mgbe anyasị. Eze bụ Ahasuerọs nyere iwu ka akpọbata Vashti bụ eze nwanyị n'ihu ya, ma ọ bịaghị. Ndị eze niile, n'ihi na ndị isi niile ndị eze gwa ndị eze niile a nnukwu nlelị na ọnụma nye onye ọzọ nke ka ya mma. Mgbe e kwusara iwu eze nke ọ ga-eme n'alaeze ya dum, n'ihi na ọ dị ukwuu, ndị nwunye niile ga-enye di ha nsọpụrụ, ma onye ukwu ma onye nta. Ndụmọdụ a dị n'anya eze na ndị isi. Eze wee mee ka okwu Memukan si dị,
n'ihi na o zigara akwụkwọ n'ala niile nke eze, n'ala niile ọbụla dịka e deworo ya n'akwụkwọ, zigakwara ndị ọbụla n'asụsụ ya, ka onye ọbụla na-achị ụlọ ya na-ekwu asụsụ ndị ya. Akwụkwọ nke Esta isi nke 2. Ma mgbe ihe ndị a gasịrị, mgbe ọnụma eze bụ Ahasuerọs gburu, o chetara Vashti na ihe o mere, na ihe e nyere n'iwu megide ya. Ndị ohu eze bụ ndị na-ejere ya ozi wee sị, ka a chọọ eze ụmụ agbọghọ mara mma, ka eze nyekwa ndị nlekọta n'ala niile na-achị achị nke alaeze ya, ka ha wee chịkọta ụmụ agbọghọ niile mara mma n'ụlọ eze nke Susa, n'ụlọ ndị inyom, n'aka Hegai bụ onozi eze, onye na-edebe ndị inyom, ka e wee nye ha onye na-edebe ndị inyom, na nwa agbọghọ nke na-amasị eze, ka ọ bụrụ nwunye eze n'ọnọdụ Vashti. Ihe ahụ dị eze mma n'anya, o wee mee otu ahụ. O wee mee ka Hadesa rigoo, ya bụ Esta, nwa nwanyị nna ya, n'ihi na o nweghị nna ma ọ bụ nne agbọghọ ahụ, ụlọ eze ruo Hegai bụ onye na-edebe ndị inyom nyekwara ya ihe ịchọ mma ya na oke ya, na ụmụ agbọghọ 7 ahụ mara mma, ndị a ga-esi n'ụlọ eze nye ya. Ọ kpọgara ya na ụmụ agbọghọ ya n'ebe kacha mma n'ụlọ ndị inyom. Esta emeghịkwa ka a mara ndị ya ma ọ bụ ụmụnne ya, n'ihi na Mọdekai nyere ya iwu ka ọ ghara igosi ya. Mọdekai wee na-ejegharị kwa ụbọchị n'ihu ogige ụlọ ndị inyom, ịmara otu Esta na-eme na ihe ga-eme ya. N'aka nwa agbọghọ ọbụla wee bịakwute eze bụ Ahasuerọs mgbe e mesịrị ya ka ọ dị ọcha ọnwa 12, n'ihi na otu a ka ụbọchị e mere ha ka ha dị ọcha bụ ọnwa 6, wee ree mmanụ mee n'ọnwa 6. Nwa agbọghọ ahụ wee bịakwute eze otu a, ihe ọbụla ọ chọrọ ka e wee nye ya ka o si n'ụlọ ndị inyom jee n'ụlọ eze. O wee jee n'anyasị, n'echi ya, o wee laghachi n'ụlọ nke abụọ nke ndị inyom, ruo aka Shashgaz bụ onozi eze, onye na-edebe ndị iko nwanyị ahụ. Ọ batara na eze agaghị abụkwa eze ma ọ bụrụ na ihe na-atọ eze ụtọ, e wee kpọọ ya n'aha. Ma mgbe ọnwụ Esta bụ nwanyị Abihail bụ nwanne nna Mọdekai nwere, onye kurukwara ya nye nwa ya nwanyị, wee bịakwute eze, ọ dịghị ihe ọbụla ọ chọworo ma ọ bụghị ihe Hegai bụ onozi eze, bụ onye na-edebe ndị inyom, dụrụ ya ọdụ. Esta nwetara amara n'anya ndị niile na-ele ya anya. E wee kuru Esta jekwuru eze bụ Ahasuerọs ruo ụlọ alaeze ya n'ọnwa nke 10, nke ahụ bụ ọnwa Tebet, n'afọ nke 7 nke ọbụbụeze ya. Eze wee hụ Esta n'anya karịa ndị inyom niile. O wee nweta amara na ebere n'ihu ya karịa ụmụ agbọghọ ahụ niile. O wee tụkwasị okpueze alaeze n'isi ya, mee ya eze nwanyị n'ọnọdụ Vashti. Eze wee mekwara ndị isi ya niile na ndị ohu ya oke oriri, bụ oriri Esta. O wee kpọsaa emume n'ala niile a na-achị achị, nye onyinye ịnata ihu ọma dịka eze si dị. Ma mgbe a chịkọtara ụmụ agbọghọ ahụ nke ugboro abụọ, Mọdekai wee na-anọdụ ala n'ọnụ ụzọ ámá eze. Esta amaghịkwa ka mara ụmụnne ma ọ bụ ndị ya. Esta emeghịkwa ka a mara ụmụnne ya ma ọ bụ ndị ya, dịka Mọdekai nyere ya iwu, n'ihi na Esta gere Mọdekai ntị, dịka o mere mgbe o tolitere. Na mgbe ahụ, mgbe Mọdekai na-anọdụ n'ọnụ ụzọ ámá, ndị onozi abụọ nke eze bụ Bigtan na Teresh bụ ndị ọnụ ụzọ ámá were iwe, wee chọọ iseti aka megide eze bụ Ahasuerọs. Ihe a wee mata Mọdekai, o wee gosi Esta bụ nwunye eze. Esta
wee gosi eze n'aha Mọdekai. Mgbe e nyochara okwu a wee hụ na ọ dị otu a, e wee kwụba ha abụọ n'elu osisi, e wee dee ya n'akwụkwọ ihe mere n'ụbọchị n'ihu eze. Akwụkwọ nke Esta, isi nke 3. Mgbe ihe ndị a gasịrị, eze Ahasuerọs kwalitere Heman nwa Hamedata, onye Agag elu, ma tinye ndị isi niile nọnyere ya n'ọnọdụ ya. Ndị ohu eze niile nọ n'ọnụ ụzọ ámá eze gburu ikpere n'ala ma gwa Heman okwu, n'ihi na eze nyere iwu gbasara ya. Ma Mọdekai ekpughị isi ala ma gwa ya okwu. Ndị ohu eze ndị nọ n'ọnụ ụzọ ámá eze wee sị Mọdekai, "Gịnị mere i ji na-eme ihere, na-eme ihe eze kwuru? Ọ bụ ezie na ha gwara Heman ka ọ hụ ya ka ọ na-agwa ya okwu kwa ụbọchị?" O geghị ntị ka ihe Mọdekai ga-asị mee, n'ihi na ọ gwara ha na ọ bụ onye Hibru. Mgbe Heman nụrụ na Mọdekai ekpughị ikpere n'ala n'ihu ya ma kwanyere ya ùgwù, iwe juru Heman obi. O chere na ọ dị obere itinye aka n'aka nye Mọdekai naanị ya, nakwa n'ihi na ha bụ ndị Juu nọ n'alaeze Ahasuerọs na ndị Mọdekai. N'ọnwa mbụ, ya bụ ọnwa Nisan, nke afọ 12 nke eze Ahasuerọs, ha tụbara akpa ọtụtụ n'ihu Heman kwa ụbọchị nakwa ọnwa ruo ọnwa 12 n'ọnwa Ada. Heman wee sị, "Eze Ahasuerọs, e nwere ndị gbasasịrị agbasasị n'etiti ndị dị iche iche n'ógbè niile nke alaeze gị. Iwu ha dị iche iche na nke ndị niile. Ha anaghịkwa edebe iwu ndị a. Iwu eze, ya mere, ọ bụghị uru eze inye ha. Ọ bụrụ na ọ dị eze mma ka ede na a ga-ebibi ha, ma m ga-akwụkwa puku talent ọlaọcha 10,000 n'aka ndị na-ahụ maka ọrụ a, ka ha wee tinye ha n'ime igbe eze." Eze wee wepụ mgbaaka ahụ n'aka ya wee nye ya Heman nwa Hamedata, onye Agag, onye na-emegide Lewes. Ka eze Tọpedo wee sị Heman ka ndị mmadụ mee ya ihe masịrị gị. Eze wee buru nke gị. Ka a kpọọ ndị odeakwụkwọ n'ụbọchị nke 13 nke ọnwa mbụ. E dekwara ya dịka Heman nyere iwu. Nye ndị ọrụ eze na ndị isi ndị nọ n'ezi ógbè ọbụla na ndị isi nke ndị ọbụla na ndị ọbụla dịka ihe edere, na nye ndị ọbụla dịka asụsụ ha si dị, n'aha eze Ahasuerọs ka e dere ma jiri mgbaaka eze mechie ya. E zigara akwụkwọ ozi ndị a site n'ozi gaa n'ógbè niile nke eze, ịchụpụ, gbuo ma bibie ndị niile na-eto eto na ndị agadi, ụmụaka na ụmụ nwanyị n'otu ụbọchị, n'ụbọchị nke 13 nke ọnwa nke 12, nke bụ ọnwa Ada, ma gbasaa ha dịka ekpere. Ihe dị n'akwụkwọ ahụ bụ na a ga-enye iwu n'ógbè niile ma bipụta ya nye ndị niile dị njikere maka arịrịọ, ka e mee ha n'otu ụbọchị ahụ. Ọkwa ndị eze nyere kwagakwara, e wee nye iwu ahụ n'obi eze Susa. Eze na Heman nọdụrụ ala ịṅụ mmanya, mana obodo Susa nọ n'ọgbaghara. Akwụkwọ nke Esta, isi nke 4. Mgbe Mọdekai matara ihe niile e mere,
ọ dọwara uwe ya, yikwasị akwa mkpe na ntụ, pụọ n'etiti obodo ahụ tie mkpu akwa dị ukwuu na eze ndị Bita, mana o nweghị ike ịbanye n'ime akwa ahụ. N'ogbe niile na ọnụ ụzọ ámá eze niile, ebe ọ bụ uwe ndị eze na ọrụ ya na-abịa, nnukwu mwute dị n'etiti ụmụ okorobịa ahụ, na-ebu ọnụ, na-akwa akwa, na-eru uju. Ọtụtụ ndị dina akwa mkpe na ntụ. Mgbe ahụ Esta Medes na ndị ohu ya bịara ịkọrọ ya. Eze nwanyị ahụ nọkwa n'oke nsogbu. O wee ziga uwe Mọdekai ma yipụ akwa mkpe ya, ma ọ nabataghị ya. Mgbe ahụ ọ kpọrọ Esta Hatach, otu n'ime ndị ohu eze, onye ọ họpụtara ka o jee ozi ya, wee nye ya iwu ka ọ mara ihe ọ bụ na ihe kpatara ya. Hatak wee gakwuru Mọdekai n'okporo ámá obodo ahụ, n'ihu ọnụ ụzọ ámá nke ndị eze. Mọdekai wee gwa ya ihe niile a gwara ya, na oke akpịrị ịkpọ nkụ nke Haman kwere nkwa n'akụ eze n'ihi iwu ndị ahụ, ka ebibie ha. O nyekwara ya otu akwụkwọ ahụ na iwu e nyere Susa ka o bibie ha, ka o wee ziga ya Esta ma kọwaa ya, wee nye ya iwu ka ọ gaa n'ihu eze ma nye ya arịrịọ na arịrịọ maka ndị ya. Mgbe Hatak bịarutere, ọ kọrọ Esta okwu Mọdekai. Esta gwara Hatak ma nye ya iwu ka ọ gwa Mọdekai, ndị ohu eze niile na ndị bi n'ogbe eze mara na onye ọbụla, ma nwoke ma nwanyị, nke na-abịakwute eze n'ogige dị n'ime, onye a na-akpọghị, ọ bụ iwu ka ọ nwụọ, ma ewezuga onye eze nyere mkpanaka ọlaedo ka o wee dinaa ụgha. Ugbu a, akpọbeghị m ka m bịakwute eze ụbọchị 30 a. Ha gbara Mọdekai akaebe nye okwu Esta. Mọdekai kwuru na ha ga-aza Esta otu a sị, "Echela na ị ga-agbanahụ n'ụlọ eze karịa ndị ọzọ niile, n'ihi na ọ bụrụ na ị gbachie nkịtị ugbu a, n'akụkụ ọzọ ka a ga-ahụ maka nkasi obi na ọṅụ eze, ma gị na ụlọ nna gị ga-ala n'iyi. Onye makwa ma ị na-abịa. Ị gaa n'alaeze maka onye dị otu a." Esta wee nye Mọdekai iwu ka ọ zaa sị, "Gaa, kpọta ndị niile nọ na Susa, bụkwuo ọnụ maka m. Agaghị m eri ihe ma ọ bụ ṅụọ ihe ọṅụṅụ ruo ụbọchị 3, ma n'ehihie ma n'abalị, mụ onwe m na ndị m ga-eso ga-ebu ọnụ otu ihe ahụ. M ga-agakwurukwa eze, onye na-anaghị agbaso iwu. Ọ bụrụkwa na m efuo, m ga-efunahụ." Mọdekai wee jee ije, wee mee ihe niile Esta nyere ya n'iwu. Akwụkwọ nke Esta, isi nke 5. N'ụbọchị nke 3, Esta yi uwe eze ya, wee guzoro n'ogige eze, na-eche n'ihu ụlọ eze. Eze wee nọdụ n'oche eze ya n'obi eze, na-eche n'ihu ọnụ ụzọ ụlọ ahụ. Mgbe eze hụrụ Esta eze nwanyị ka ọ na-eguzo n'ogige ahụ, obi adịghị ya mma n'ihu ya. Eze wee nye ya mkpanaka ọlaedo nke dị n'aka ya. Esta wee laghachi azụ ma metụ ọnụ mkpanaka ahụ aka. Eze wee sị ya, "Gịnị ka ị chọrọ, Esta eze nwanyị? Gịnịkwa ka ị rịọrọ? A ga-enye gị ọkara eze." Esta wee sị, "Ọ bụrụ na ọ dị eze mma, ka eze na Heman bịa taa n'oche ahụ."
kwadebe maka ya. Eze wee sị, hụnụ ka Heman mee ngwa ngwa ime ihe Esta kwuru. Eze na Heman wee bịa n'ọnụ ụlọ ahịa Esta kwadebere. N'ebe a na-ere mmanya, eze jụrụ Esta sị, gịnị bụ arịrịọ gị ka e mere gị ya? Gịnị bụkwa arịrịọ gị? A ga-eme ya maka ọkpara alaeze. Esta wee zaa sị, arịrịọ m na-arịọ bụ, ọ bụrụ na ahụtawo m amara n'ihu eze, ọ bụrụkwa na ọ dị eze mma imezu arịrịọ m, ka eze na Heman bịa n'oche m ga-akwadebe maka ha. M ga-emekwa ihe eze kwuru. N'ụbọchị ahụ, Heman ji obi ụtọ na obi ụtọ laa. Ma mgbe Heman hụrụ Mọdekai n'ọnụ ụzọ ámá eze, onye jụrụ ịkwụsị ịga maka ya, iwe juru Heman obi n'ebe Mọdekai nọ. Ma Heman laghachiri azụ wee kpọọ ndị enyi ya na Zeresh nwunye ya. Heman wee kọrọ ha ọtụtụ nke akụnụba ya, ọtụtụ ụmụ ya, ihe niile eze nyere ya n'ọkwa, na otu o si debe ya n'ihu ndị isi na ndị ohu eze. Heman wee sị ọzọ, ee, Esta eze nwanyị ekwetaghị ka onye ọbụla soro eze bata n'ụlọakụ nke ọ kwadebere dịka m kwuru. Amachibidoro m ịgakwuru ya na eze, ma ihe niile anaghị enye m nsogbu. Ma ọ bụrụhaala m na-ahụ Mọdekai nwa gị nwanyị ka ọ nọ ọdụ n'ọnụ ụzọ ámá eze. Zeresh nwunye ya na ndị enyi ya niile wee sị ya ka ha rụọ osisi dị kubit 50 n'ogologo, ka ha gwa eze okwu, ka akwụgbuo Mọdekai n'ebe ahụ. Mgbe ahụ, ị ga-esoro eze gaa n'oche ngwagharị nke a masịrị Heman onye wuru osisi ahụ. Akwụkwọ nke Esta, isi nke 6. N'abalị ahụ, eze anọghị n'ụra. O wee nye iwu ka e bute akwụkwọ ndekọ na akwụkwọ ihe mere eme ma gụọ ya n'ihu eze. A hụrụ na edere na Mọdekai kwuru maka Bigtana na Teresh, ndị ọrụ abụọ nke eze, ndị nche nke Dora, ndị na-anwa ime eze Ahasuerọs aka. Eze wee sị, olee nsọpụrụ na nsọpụrụ e nyere Mọdekai maka nke a? Ndị ọrụ eze ndị na-ejere ya ozi wee sị, emebeghị ya ihe ọbụla. Eze wee sị, onye nọ n'ogige? Ugbu a Heman abanyela n'ogige dị n'ime nke ụlọ eze ịgwa eze okwu gbasara ịkwụgbu Mọdekai n'osisi ọ kwadebere maka ya. Ndị ohu eze wee sị ya, lee, Heman guzo n'ogige eze wee sị ka ọ bata. Mgbe Heman batara, eze sịrị ya, gịnị ka ị ga-eme nwoke nke a? Eze chọrọ ka ị sọpụrụ. Heman wee chee n'obi ya sị, onye ka eze ga-asọpụrụ karịa m? Heman zara eze sị, nwoke eze chọrọ ịsọpụrụ, ka e wetara ya uwe eze. Eze chọrọ iyi ya ịnyịnya eze na-agba, ka etekwa okpueze eze n'isi ya, ka enye ya uwe elu na ịnyịnya ahụ n'aka otu n'ime ndị eze kacha mma, ka eyikwasịkwa nwoke eze chọrọ ịsọpụrụ, ka ọ gbaa ịnyịnya ahụ n'okporo ámá obodo, na-akpọsa n'ihu ya sị, otu a ka a ga-eme nwoke ahụ eze chọrọ ịsọpụrụ. Eze wee sị Heman, mee ngwa ngwa, were nri na ịnyịnya ahụ dịka i kwuru, mekwa ya nye Mọdekai eze onye nọ n'ọnụ ụzọ ámá eze. Hapụ ihe ọbụla niile i kwuru.
Heman wee nara nri na ịnyịnya ahụ, yipụ uwe Mọdekai, wee duru ya laghachi n'elu ịnyịnya ya n'okporo ámá obodo ahụ, na-ekwupụta n'ihu ya sị, otu a ka a ga-eme nwoke ahụ eze chọrọ ịsọpụrụ. Mọdekai lọghachiri n'ọnụ ụzọ ámá eze, ma Heman lọghachiri n'ụlọ na-eru uju, kpuchie isi ya. Heman wee kọrọ Zeresh nwunye ya na ndị enyi ya niile ihe niile merenụ ya. Ndị amamihe ya na Zeresh nwunye ya wee sị, ọ bụrụ na Mọdekai si n'agbụrụ ndị Liwes, onye ị malitere ịda n'ihu ya, ị gaghị eguzo megide ya, kama ị ga-ada n'ihu ya. Mgbe ha ka nọ na-akparịta ụka na ya, ndị na-ejere eze ozi bịarutere ma mee ngwa ngwa duru Heman gaa n'oche Esta kwadebere. Akwụkwọ nke Esta, isi nke 7. Eze na Heman wee gaa oriri ahụ na eze nwanyị Esta. Eze wee gwa Esta ọzọ n'oriri mmanya n'ụbọchị nke abụọ sị, gịnị bụ arịrịọ gị, eze nwanyị Esta, ka emere gị ya? Gịnịkwa bụ arịrịọ gị? A ga-emere ya maka ọkara alaeze. Eze nwanyị Esta zara sị, ọ bụrụ na ahụta m ihe ọma n'anya gị, eze, ọ bụrụkwa na ọ dị eze mma, ka enye m ndụ m dịka arịrịọ m si dị. N'ihi na akara aka mụ na ndị m, ka ọ laa anyị n'iyi, ka e gbuo anyị, ka a laa anyị n'iyi, ma a sị na akara aka anyị bụ ndị ohu na ndị enyemaka. M gara ejide onwe m. Ọ bụ eze na onye mmegide enweghị ike ịkwụghachi ụgwọ eze ahụ. Eze Ahasuerọs wee zaa sị, eze nwanyị Esta, onye bụ nwoke a? Ebee ka onye ahụ nọ nke ga-eme otu ahụ? Esta zara sị, onye mmegide na onye iro bụ Heman, ajọ omume a. Emesịa, a kpọrọ Heman n'ihu eze na eze nwanyị. Eze wee bilie n'ebe a na-edebe mmanya n'iwe, wee banye n'ubi eze. Ubi na Heman guzoro n'ịrịọ eze nwanyị Esta maka ndụ ya, n'ihi na ọ maara na eze kwadebere ihe ọjọọ maka ya. Mgbe eze si n'ubi nke eze pụta ọzọ, ka obi eze bata n'ebe a na-aṅụ mmanya vaịn. Heman dara n'elu ihe ndina ebe Esta guzo. Eze wee sị, ị ga-amanye eze nwanyị ka ọ banyekwa n'ụlọ ahụ. Ka okwu ndị ahụ si n'ọnụ eze pụta, ha tiri Heman n'ihu. Habona, otu n'ime ndị na-eje ozi, kwuru n'ihu eze sị, lee, n'ụlọ Heman ka osisi dị kubit 50 nke Heman kwadebere maka Mọdekai, onye gwara eze okwu ọma. Eze wee sị, kpọgbuo ya. Ha wee kpọgbuo Heman n'osisi ọ kwadebere maka Mọdekai. Mgbe ahụ, iwe eze dị jụụ. Akwụkwọ nke Esta, isi nke 8. N'otu ụbọchị ahụ, eze Ahasuerọs nyere eze nwanyị Esta ụlọ Heman, onye na-emegide iwu. Mọdekai wee guzoro n'ihu eze, n'ihi na Esta gwara ya ihe ọ bụ. Eze wee hapụ mgbaaka o wepụrụ n'aka Heman wee nye ya Mọdekai. Esta wee chụpụ Mọdekai n'ụlọ Heman. Esta wee kwuo okwu ọzọ n'ihu eze, daa n'ala n'okwu ya na-ebe akwa, rịọ ya ka ọ kwụsị ihe ọjọọ nke Heman onye Agag na ihe o mere nke o chepụtara megide ndị Juu. Eze wee setie mkpanaka ọlaedo ya n'ebe Esta nọ. Esta wee bilie guzoro n'ihu eze wee sị, ọ bụrụ na ọ dị eze mma, ọ bụrụkwa na achọpụtara m na ọ dị ya mma, ka e dee akwụkwọ ozi nke ihe Heman nwa
Amedata onye Agag mere, nke o dere iji bibie iwu ndị ahụ ndị nke ya. A ga-akpọghachi ogbe niile nke eze, n'ihi na olee otu m ga-esi taa ahụhụ ma hụ ihe ọjọọ ga-adakwasị ndị m, ma ọ bụ kedu ka m ga-esi taa ahụhụ ma hụ mbibi nke ndị ikwu m? Eze Ahasuerọs gwara eze nwanyị Esta na Mọdekai nwa ya sị, lee, enyela m Esta ụlọ Heman, onye ha kwụgidere n'osisi n'ihi na o tinyere aka ya n'ahụ ụmụaka, dekwa maka akwụkwọ nri ndị ya, dịka ọ masịrị gị, n'aha eze, aha ya, ma jiri mgbaaka eze mechie ya, n'ihi na onye ọbụla agaghị eburu ihe odide edere n'aha eze ma jiri mgbaaka eze mechie ya. Emesịa, a kpọrọ ndị odeakwụkwọ eze aha n'otu oge ahụ, ya bụ n'ọnwa nke 13, ya bụ n'ọnwa Siwan, n'ụbọchị nke 3 na nke 20. E dekwara ya dịka Mọdekai nyere iwu nye ndị isi na ndị isi nke ogbe dị iche iche, site na India ruo Etiopia, 172 nye ogbe ọbụla dịka ederede ha si dị, nye ndị ọbụla dịka asụsụ ha si dị, nyekwa ndị isi nke ogbe dị iche iche dịka ederede ha si dị, dịka asụsụ ha si dị, wee dee ihe na aha eze Ahasuerọs, jiri mgbaaka eze mechie ya. O zigakwara akwụkwọ ozi site n'ozi n'elu ịnyịnya na n'elu ehi mara mma, dịka ịnyịnya na anụ ọhịa na-eto eto, ịnyịnya ibu. Eze wee kpọọ obodo ndị ahụ ka ha zukọta, chebe ndụ ha, pụọ, gbuo ma bibie ike niile nke ndị mmadụ na ndị iro na-emekpa ha ahụ, ma ụmụaka ma ụmụ nwanyị, na ịpụnara ha ihe onwunwe ha. N'otu ụbọchị n'ogbe niile nke eze Ahasuerọs, ya bụ n'ụbọchị nke 13 nke ọnwa 12, nke bụ ọnwa Ada, ihe odide ahụ bụ na a ga-enwe iwu n'ogbe niile, nke a ga-agbasa n'etiti ndị mmadụ niile, na ndị Juu ga-adị njikere n'ụbọchị ahụ ịwakpo ndị iro ha. Mgbe ahụ, ndị agha nọ n'elu anụ ọhịa, ma ụmụ anụmanụ na-akwa akwa wee pụọ ngwa ngwa imezu iwu eze. E nyere iwu ahụ n'obi eze dị na Susa. Mọdekai wee pụọ gakwuru eze n'uwe eze nke ọcha, yi okpueze dị ukwuu nke ọlaedo, yi uwe mwụda ejikwa linin ọma na ododo mee. Obodo Susa wee ṅụrịa ọṅụ. N'ime osisi ndị ahụ, e nwere ndị Juu bịara ihe ọṅụ na nsọpụrụ. Ọzọkwa, n'ogbe niile n'obodo niile, na ebe niile iwu eze na iwu ya bịara, e nwere ọṅụ maka ụmụ okorobịa ahụ. Oriri na ụbọchị ọma, ọtụtụ ndị bi n'ala ahụ wee ghọọ ụmụ okorobịa, n'ihi na egwu nke ụmụ okorobịa ahụ batara ha n'obi. Akwụkwọ nke Esta, isi nke 9. Ya mere, n'ọnwa nke 12, nke bụ ọnwa Ada, n'ụbọchị nke 13 nke ọnwa ahụ, mgbe a na-achọ imezu iwu eze na iwu ya n'ụbọchị ndị iro, nke ndị Lewi nwere olileanya inwe ike n'ahụ ha, mana o mechara bụrụ ihe ọzọ, n'ihi na ndị Lewi nwere ike n'ahụ ndị kpọrọ ha asị. Ndị Lewi zukọrọ n'obodo ha, n'ogbe niile nke eze Ahasuerọs, iji bibie ndị chọrọ ime ha ihe ọjọọ. Ọ dịghịkwa onye nwere ike iguzogide ha, n'ihi na egwu ha dakwasịrị ndị niile, ndị isi niile nke ogbe,
ndị isi na ndị isi eze bulie ndị Lewi elu, n'ihi na egwu Mordekai emetụla ha aka, n'ihi na Mordekai dị ukwuu n'ụlọ eze. Akụkọ banyere ya gbasakwara n'ógbè niile, n'ihi na nwoke a bụ onye Mordekai na-etowanye elu. Ndị Izrel wee jiri mma agha gbuo ndị iro ha gbuo ha, bibie ma mee ha ihe ha chọrọ. Ndị kpọrọ ha asị na Shushan, obieze gburu ndị Livai ma bibie narị mmadụ 5. Pashandata, Dalfon na Aspata, Porata, Adalia na Aridata, Pamashta, Arisai na Viezata, ụmụ Aridal 10 na Heman nwa Amedata, onye iro ndị Juu, gburu ha, mana ha etinyeghị aka ha n'ọnụ mmiri ahụ. N'otu ụbọchị ahụ, aha ndị e gburu bịara n'obieze Susa n'ihu eze. Eze wee sị eze nwanyị Esta, ndị Livai egbuola n'obieze Shushan ma bibie narị mmadụ 5, ụmụ 10 nke Heman. Gịnị ka ha mere n'ogbe ndị ọzọ nke eze? Gịnịkwa bụ arịrịọ gị ka e mere gị ya? Ma ọ bụ gịnị bụ arịrịọ gị ka e mee ya? Esta wee sị, ọ bụrụ na ọ dị eze mma, ka e nyekwa ya ikike inye ụmụ ndị ikom dị na Shusha ihere, ka ha wee mee dịka iwu a si dị n'ụbọchị a, ịkwụgbu ụmụ 10 nke Heman n'osisi. Eze nyere iwu ka e mee otu a. E nyere iwu na Susa, e wee kwụgbuo ụmụ 10 nke Heman. Ndị Juu nọ na Susa zukọtara n'ụbọchị nke 14 nke ọnwa Ada wee gbuo narị mmadụ 3 na Susa, mana ha etinyeghị aka ha n'ahụ ụlọ nsọ ahụ. Ndị eze ndị ọzọ nọ n'ógbè eze zukọtara onwe ha n'ebe dị anya, wee chebe ikike ha, zuru ike n'aka ndị iro ha, gbuokwa ndị kpọrọ ha asị 75,000. Ma ha etinyeghị aka ha n'ọnụ mmiri. Ha mere nke a n'ụbọchị nke 13 nke ọnwa Ada. Ha wee zuru ike n'ụbọchị nke 14, were ya dịka ụbọchị oriri na ọṅụ. Ma ndị Izrel bi na Susa, ha zukọrọ n'ụbọchị nke 13 na ụbọchị nke 14, zuru ike n'ụbọchị nke 15, wee mee ya dịka ụbọchị oriri na ọṅụ. Ya mere, ndị bi n'obodo ndị a e wusiri ike nọrọ n'ụbọchị nke 14 nke ọnwa Ada na oriri na ụbọchị jupụtara n'ọṅụ. Onye ọbụla zigara onye agbata obi ya onyinye. Ọnwa ụbọchị nke 14 nke oriri na ọṅụ, ụmụ Izrel ndị nọ na nzukọ Susa, Mordekai dere okwu ndị a ma zigara ndị niile bi n'ógbè niile nke eze Ahasuerọs, ma ndị nsọ ma ndị dị anya, akwụkwọ ozi, na-enye ha iwu ka ha debe ụbọchị nke 14 nke ọnwa Ada na ụbọchị nke 15 nke ọnwa ahụ kwa afọ, dịka ụbọchị ndị Izrel zuru ike n'aka ndị iro ha si dị, n'ọnwa nke gbanwere ha site na mwute gaa n'ọṅụ, na site n'iru uju gaa n'ụbọchị ọṅụ, idobe ha dịka ụbọchị oriri na ọṅụ, na izipụ onyinye nye onye ọbụla n'ọdụ ụgbọ mmiri ya, na onyinye nye ndị ogbenye. Ndị Juu kwere nkwa ime ihe ha malitere, na dịka Mordekai degara ha, n'ihi na Heman nwa Hamedata onye Agag echepụtara megide ụmụ okorobịa ahụ ibibi ha. O wee tụba ha akpa ahụ, ya bụ ọtụtụ,
iji rie ha ma bibie ha. Mgbe ọ bịarutere n'ihu eze, o nyere iwu site n'akwụkwọ ozi si ka etipịa ihe ọjọọ a nke o chepụtara megide ụmụ ndị ikom n'isi ya, ka ọ kwụgidekwara ya na ụmụ ya n'osisi. Ya mere, ha kpọrọ ụbọchị ndị a Purim, aha Pọl, n'ihi na okwu niile dị n'akwụkwọ ozi a, ihe ha hụrụ karịa nke a, na ihe batara ha n'obi. Iwu ndị ahụ wee guzobe ma kwee nkwa maka ha, na maka ụmụ ha, na maka onye ọbụla ga-anabata ha, na ha agaghị akwụsị idebe ụbọchị ahụ kwa afọ, dịka ederede ha si dị na dịka oge ha si dị, na ka echeta ma debe ụbọchị ndị a n'ọgbọ niile, n'ezinụlọ niile, n'ogbe niile na n'obodo niile, ka ụbọchị Purim ndị a wee ghara ịda n'etiti ụmụ ọhụrụ. Ndị mmadụ nakwa na ncheta ha agaghị apụ etiti ụmụ ha. Mọdekai onye Juu dere akwụkwọ na ndị ọchịchị niile iji kwado akwụkwọ Purim a maka ugboro abụọ. Ha wee zigara ndị isi niile nke alaeze Ahasuerọs akwụkwọ ozi na okwu udo na eziokwu iji kwado ụbọchị Purim ndị a dịka oge ha si dị, dịka Mọdekai na Esta eze nwanyị si kwu, nakwa dịka ha kwere nkwa maka ha na ụmụ ha site n'ibu ọnụ na ekpere. Iwu nke Esta mere ka okwu Purim ndị a guzosie ike ma dee ya n'akwụkwọ ahụ. Akwụkwọ nke Esta, isi nke 10. Eze Ahasuerọs kwụrụ ụtụ n'ala, na-agwa etiti dị n'oké osimiri, ọ bụghị ihe niile e dere n'akwụkwọ nke ike na ike ya na nkwupụta nke ebube Mọdekai. Mgbe eze mere ka ọ dị elu ka e dere n'akwụkwọ nke ihe ndị mere n'akụkọ ihe mere eme nke ndị eze Midia na Peshia, n'ihi na eze Mọdekai bụ onye nke abụọ n'ime eze Ahasuerọs, onye dị ukwuu n'etiti ndị eze na onye a nabatara nke ọma n'etiti ọtụtụ ụmụnne ya, ndị nwetara akụnụba nke ndị ya, ma gwa ụmụ ya niile okwu n'udo.